nwanne ya yi egwu a na-atụ ya iwewe mmadụ ọsọ obodo ya ụmụnne m deje achịmụrụ tọsikwa ụmụ nka na ogbuzuru ka mụ n'ozuru nwanne mmadụ abụrụ ya nwanne osu na wozu arụ n'ụwa ife na-esi n'ụwa nwanne mana nwanne nọdụ so nwanne maka iwe nwanne n'ụwa ọ dịlụ n'ọkpụkpụ Malaysia ka na-ejezi ụmụ nwanne m ka nchekwube wetebe Malaysia ụmụ nwanne m ndị nkanu ebuka onye juju etuba m ONYEOMA Toochukwu ebe kisi bịa ụwa ọ bụ mụ bụ ONYEOMA Toochukwu nwa mụrụ n'obi ọnụ na-ekwuru ọra mụ onye ndị mozi na-agwa okwu mmụọ Chukwu siri m egwu na arụmachọrọ nsogbu Nnamani ka naza Amagunse n'ọbụ obodo m ogodo ka nsi pụta n'ụnụ mụ n'efu atụ ovulaga na anyị igwe enyi ma nna m bụ de nwa jibia Toochukwu Nnamani n'ọmụrụ m ọfụma ije nuo ka na-eje enu ebuka jeje Goldman Jojo Ezinamani Uvudike na-eto ọkanga ogbuzuru no ikwu nne m bụ nke n'ụfụ ani nke n'ụfụ na-ekenere m nne mụrụ m ngozi ka nwanyị ego nne zili ụmụ ụzọ ka nwa nne m unu afụgo na nkanu ebuka nkanu amaka nkanu ebuka obodo ọma nkanu obodo eze nkanu ebuka obodo ọma ife dị mmadụ na banyị nkanu ebuka obodo ọma ụmụ dị mmadụ na banyị nkanu ebuka obodo ọma ONYEOMA Toochukwu nkanu ebuka obodo ọma atụ kene ngene kwulu ngene nwanụ Amagunse bụ obodo m obodo eze onye bụchi nwoke nwa nwanne m n'osobilinu ọfịa fụlagụ na China isi enu Amagunse ka o si pụtazianụ ajeke na-ebezi ụmụnne m na Malaysia ụmụaka nkanu na babalụba ụmụ Enugu na anyị chinechi Enugu ebuka nkanu ka si wee bidozie ejem nkanu ebuka obodo ọma ụmụaka Enugu bịa kirie m nkanu ebuka obodo ọma nwanne mmadụ abụrụ ya nkanu ebuka obodo ọma ndị ọgịlịga wọ na nwa nkanu ebuka obodo ọma Chief Chiedozie Patrick Mba aka Ọbataobi 1 ndị Igbo na Malaysia nwa Chinemelu na Nkanu
oji unu eme ọgọ oji moto na-ege eme ọgọ obele nwa balagwu elisi mmili na-asọrọ ọra executive member Ọhaneze ndị Igbo na Malaysia son of the soil Amechi Dodo in NKANU East Local Government Enugu State ọkwa ịkwala ụzọ gbapụola obodo mmiri aka na-enyela ụmụ nwanyị ajadu aka n'ụwa ụmụ ogbenye si nwoke na-eyi nwa Chinemelu na NKANU afọ nwelote na nwaka ibie na Mechi ọbata obie ndị Igbo na Malaysia ka ọ na-ebili CEO Marriage Oil and Gas Company Limited na ezigbo nwunye bụ Lolo Chikodi Chiedozie Mba ọ ga-abalị unu Ima NKANU abata Emmanuel Chukwu Emeka ONYEOMA bili Ima NKANU 1 na Malaysia ezigbo mmadụ na Kuala Lumpur Chief Emmanuel Chukwu Emeka Ima NKANU 1 na Malaysia ezigbo mmadụ na Kuala Lumpur the elder CEO Yes Management Sendrim Behad Yes is yes No is no Member Ọhaneze ndị Igbo na Malaysia Odogwu si Amechi Dodo bịa na NKANU East Enugu State ezigbo nwunye bụ Lolo Ifeyinwa Catherine nwanyị ma obi dị ya ọ gabalụnụ ezi nwanne mmadụ NKANU ebuka obodo ọma NKANU banyo NKANU ebuka obodo ọma ife dị mmadụ na banyo NKANU ebuka obodo ọma igwe NKANU na Malaysia n'ọbata ọgaranya obi dị ọcha ndị ka na-ebunyelu Prince Amechi Ogbodo Chukwu ya kwụghị ụgwọ ọgọyi ọga imelu ndị be anyị na Malaysia Prince Amechi Ogbodo Ogbuefi Nnanyelugo 1 na NKANU Kingdom Coach na Malaysia Ọchịlọzụọ Fada na Malaysia ONYEOMA na UBUKA Enugu State Kochi aka na-eme ọgọdalụ onye na-eme ọgọ jisike ọkamaka
ọ bụrụ mmadụ ka eji emela ọgọ nọ maka Chukwu anya ma njin onye mela ọgọ amazi ọgọ wee si na ama na-eme n'ọgọ ọgọ dị mkpa. Mr. Emeka Onyeama Onyeọma bili Chukwu ya kwụghị ụgwọ ọgọ yi na Malaysia. Mr. Elvis Emeka Onyeama, Mr. Elvis na Malaysia. Ebube dike ndị Nkanu na Malaysia. Chimwanya of Nkanu. Dike na-agbalị izu na Malaysia maka agbapụ dike izu ọgbayali anya nụ. Ọgaranya obi dị ọcha eze na-elifie obi abụli asa nwụlinu. Ọ na-eme na bụ onye ọzọ bulie n'isi nụ, mana ụfọdụ a na-emelụ amarọ na a na-emelụ fanụ, mana aga na-eme ọgọ maka Chukwu nụ. Onye ọma n'isi Amodu ọkụ na anọ wee bịazịa n'ụwa. Memba ọhaneze ndị Igbo na Malaysia, Mr. Elvis na Nkanu Kingdom. Ọ ga-abalị ya ezigbo mmanụ. Ọsịmụje kene kene aka na-eme ọgodogwu ife onye mene n'ụwa ka eje loteni ya. Ime mma n'ọnụ ga-ekwu, ime njọ n'ọnụ ga-ekwu. N'enochila ọzụọ ọkọ na-abịa ndị omele ọgọ n'enu ụwa dị n'orike. Onye ka na-ekwuzi n'une n'ụwa. Chief and Mrs. Friday n'obodo Agbalusia Ngene 1 of Amodo ọkụ na anọ. Omuogo 1 of Igbo land. Onye ọma mele ọgọ ịgaba n'iru na ọ bụ Chukwu na-akwụ ụgwọ ọgọ na ọ bụrụ mmadụ nụ. Maka ejina na onye imele ọgọ amazi ọgọ wee sinima na-eme ọgọ maka na ife nke na chipa gị na-emezi. Agbalusia Ngene ekwulu nwa Ngene nwụọnụ, ọnụ kwulu njọ ya ekwulili mmanụ. Ọrụ onye Chukwu zala ebelenu. Ụfọdụ asịbazịa na onye afọ gwọrọ ọgwụ ego nụ. Onye ga-agwọzi ọgwụ ogbenye unu ka na-ajụ nụ. Agbalusia Ngene onye ọma na ịnọ na Waterside Aba achụnta ego nụ. Onye ama ama ka ọ bụ nụ. Mr. Elvis na nyasi muke na-eyinụ na ezigbo mmadụ adịrọ fecha nụ fecha fecha. Ọ ga-abalị yo. N'enu nwa igwe ka ọ na-abịa. Onye nkụ na Malaysia Toochukwu Nnamani nwa igwe Toochukwu nkeke enyi na Nkanu Onyeọma bili. Onye nkụ na Malaysia ezi nwanne m Amagunze na Nkanu East Local Government Enugu State Presidency. N'ezigbo ya bụ Ọkpara Peter Ugochinyere nwata na Kuala Lumpur. Onye ọma si Ikeduru Local Government Imo State Governor.
eze Nkanu ebuka obodo ọma. ibe dị mma dị na banyi Nkanu ebuka obodo ọma. ụmụ Nkanu ogbuzuru Nkanu ebuka Obodo ọma. ibe dị mma dị n'obodo anyị o Nkanu egwu ebuka amaka obodo ọma. Nkanu obodo eze Nkanu ebuka obodo ọma. ibe dị mma dị na banyi Nkanu ebuka obodo ọma. ụmụ Nkanu ogbuzuru Nkanu ebuka Obodo ọma. nke n'ụfọ amagunze ka mụ na-ejezinu echekube m mmadụ wee jebe n'ikwu nne m Chief Ejiofor Ani, son of late Chief Obele Ani, Chibeze na nke n'ụfọ ụmụnnevu amagunze ebe a ka o sigazianụ ejo na Malaysia nze nwakibia 1 na Kuala Lumpur ejo na Malaysia ezi nwanne m amagunze obodo eze ka o si wee gazienụ ịnọkwu ya Prince Emeka Nnamani ONYEOMA de n'osobilinu Nnamani 1 of Agabi Kingdom and Malaysia ONYEOMA n'isi ndị agụ ihu ọkpara Kano East Local Government Area Enugu State Emeka Nnamani ịnọkwu ya obele nwa balakụ na nwa ONYEOMA bili osisi enele anya ọdịda bunye na Malaysia ọ bụ onye ka na-ebunyelu ezi nwanne m Prince Okenna Enemba Utonti 1 na Malaysia obele nwa n'isi Amaokwe Udi Enugu steeti wepụtazianụ Omogo worldwide obele nwa giliga wana nwanụ ọya abalị inu Utonti ONYEOMA sobili ezi mmadụ bịa keneli Chukwu ekwenu yemeyi Omogo chakebe onye nweyi na onwere ife onye juyi na ọjụrụ ifenu ịnọkwu ya ka ijeke n'ọnwa ndị Igbo na Dublin ọnwa Nkanu na Dublin ọnwa n'ichilechi Chief Kenneth Agbo aka ekpuchi ọnwa 1 Nkanu ịchaka milion esi nwanne mmadụ ọnwa ndị Igbo 1 na Dublin ọnwa Nkanu ONYEOMA n'isi ndị aga amechi ọkụ na anọwere ụwa ezigbo nwunye nwanyị onye ọcha Mrs. Beldani Marianica Agbo Ajibonwa na Dublin kuna zitebilinu ọ ga-abalị nkwa egwu ndị eze egwu igede ọchịkwanụ olutejenu China
ka na-ejezinu obele nwa fụrụ ndị nkanụ n'anya ka nchekwube jebe bụ onye ka na-ekwuzinu ezi oyimu ife dị ọra Kristian ene ndụ Onyeọma bilinu ifes 1 n'ọba niile akaju ugonia na China obele nwa biko chakebe ife ndị nkanụ masịrị gị Prince Ifediora Christian Enendo Ifex 1 n'ọba CEO Lennox Electronics Company Limited Abidjan n'ezigbo nwunye bụ Mrs. Juliet Mmazularu nwanyị ọma ndị ọma na unu bi na China na ụmụ nkanụ lotelu unu nkanụ ebuka obodo ọma nkanụ obodo eze nkanụ ebuka obodo ọma Chief Anayon Naji Mbalugulu 1 na Magunze ọnwa of abalị ụlọ Ndukwa East Local Government Delta State Chairman Nkanu Union Dublin Bishop Onodugo Friends Club of Dublin Oya Bali Honorable Barrister Ifeanyi Nwoga Former Enugu State Attorney General Onyeọma n'isi Agbana na Nkanu East Local Government ezigbo nwunye bụ Lolo Mrs. Uche Nwoga Mommy Honorable Ifeanyi bụ Onyeọma bilinu enyikwa ọnwa 1 n'ọba niile Mayor Udenu Local Government in Nsukka, Enugu State Cisco ezigbo nwunye ya bụ her Mayonnaise Mrs. Ifeoma Emefo Ugwu Ugosimba nwanyị ọma n'ọya balonu nekenenu nwanyị ọma fụlụ ndị nkanụ n'anya Lolo Onyinye Grace anyanwụ bili eze nwanyị ọma chakebe Lolo Onyinye Grace anyanwụ Ugogbeeze onye ndu ụmụ nwanyị Igbo Union Women Wing Island aka ụmụ nwanyị Oledo Metron Ashama Youth Progressive Union Delta State Metron Sickle Cell and Tasmania Island eze nwanyị fụrụ ndị nkanụ n'anya ọnwa Dublin simukene iwewe mmadụ ọsọ obodo ya ụmụ Kanụ teje asịbọsikwa ụmụ Kanụ ogbusulu Nkanu ebuka Nkanu obodo eze ife dị mmadụ na mbadụ Nkanu ogbusulu Amaguze kasi biazianu ife dị mmadụ na mbadụ kasi pụtazianu ọnụ mụle Nkanu ogbusulu ife dị mmadụ
nọmba 1